Gaba. Okay, ana go ibe. Wana kana anu ibe. Kiti ite bo guy. Kele onye ala no. Onye ala. So in the chala no gbe ni na. No gbe ni bro onye ga tu ime. Obro nwanne nwan. Mwa bo obi apawa. Ki in the chala anya wo nwanne nwan se to ala ime. Apawa kan ko lege. Atubra nwanne go nwan ime. Ma ji aka atubo onwe ime. Last week Sunday ka okpo mu. Sim na Lenoria na the board. Nwa se be ka jela mmanya ka ala one or 2 bottles. Mbola peba na ala mmanya o. Aya nkwa mmanya no ma akwa otago na. Nsi anya na ba. Mgbe ọ kụbago 10 nke abalị na na-emechi gate by 10 ọsị m mba na nwanne nwoke obi apawa anọrọ ya nsi oke ọsị na onye so m na anyị anaruo ọwụcha arụ nye abụsasị mụ ọwụcha arụ nke dị na ọ na bed face yo na nyanwa face yo na emetụkwanye aka ọ na-eweta aka 12:30 nke abalị ọ na-emetụ ma achọghọ na achọghọ jụọ ya ọ na-ebe a nsị na m achọghọ ọsị m na o ji anọ ọnụnụ amato nsi na m achọghọ ọyọgide m ngwachi ya nkịtị owere aka yipu m akwa tapasa m elu anyị metụkwa m aka abaghị were aka m nọkwa na bed aka si gbasa nọ na-enye ya ọ dọkwasa m elu wee sụba m akwụ sụba m ya nwanne gị nwaanyị ume die maka chika na nwogo bịa abaghịwa ọ sụgide mmanya niile m nwụfuo m n'anya ndụ m fọdụ nwamba 5 gig pụọ m n'ahụ sụgide m ya nnachi bịa nsị ana m abịa ụna aka nọ ana m abịa ọgbachi m nkịtị kụpụ onye eri m ọnụ sụgide m ya o 1 hour 25 minutes 15 seconds iyo asị m na ọ dịgo oke nkunye saa ahụ olu ụtụtụ echi nye ya 600 si awa gbawaba ịbịa kịta asị na m tụba ime ọ mụtụba ime apayawa so otu a okwuru otu a gosiga oi bebenu my brother nwe ime nye ọtụrụ onwe ya ime so ịtụ agụrụ onwe gị ime na ngwa ya meka na bi chukwu na baka m osi ali o ịkọwara ndị nọ n'ụlọ ka isi tụ onwe gị ime isi adịrọ gị mma ị na-atụwazi onwe gị ime amasị na onye obodo na constitute nuisance n'ogbe mana mụ atụ egwu amụkwa anyị agwa ọsọ nwa tụbara iwe tutu gọzie ego